Otodini Jesu. Tata bụ ụka nke atọ n'oge ncheta mbilite n'ọnwụ Kristi, afọ nke atọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ ebe a n'ụlọ ụka anụnwa tata, na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-aka ụka tata. Na aja nke Mass tata, o si na Nneka ụfọdụ na ezinụlọ ya na-enye Chineke ekene maka ihe ha yọrọ Chineke aza ya, wee na-ayọkwa ihe niile ezinụlọ ndị ọzọ bụ n'obi. Tony na Emma Ikebudu na-enye Chineke ekene ka mgbamakwụkwọ Tochukwu na Chinatụ Okafọ nke melụ nya ka o si wee gaa ọfụma, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ha na-edu ha. Rose ọnwụ na ezinụlọ ya na-enye Chineke ekene n'isi Tedeus yo ọnwụ, onye nke na-elote mgbe eji wee mụọ ya, wee na-ayọkwa ihe niile o bu n'obi ka Chineke gọzie ha ncha. Ezinụlọ Greg na Skologa Amaka na-enye Chineke ekene ka ọ na-agọzi Anayo Emechete, onye nke na-elota mgbe eji were mụọ ya, ka Chineke na-edukwu ya na-agọzi ya. Fidel na Ihunne Osiji na ezinụlọ ya na-enye Chineke ekene maka ngọzi ya niile, na-ayọkwa maka ihe ndị ọzọ niile dị iche ha bụ n'obi. Donatus Udeze na Louise Okoye na-enye Chineke ekene maka Johnny Mercies ka ha si wee jee Chineke chekwaba ha, ha wee jee nie nwanne ha nwoke na Nigeria wee nata na-enweghị nsogbu, na-ayọkwa ka Chineke nabata mkpụrụ obi ya na ndokwa. Tony na Emma Ikebudu na-ayọ ngọzi Chineke amara ya na odudu ihe n'isi Odera Ezechukwu, onye nke na-eme mmemme arọ 10 ọ dị. Lenọs ndị Igwe na Ngọzi Anụnwa na-ayọ maka ọdịmma ụmụaka niile, ọdịmma ụmụaka ha, na maka mkpụrụ obi nwa ha nwanyị Nkiru Cynthia Ọrakpo. Kate Okoye na-ayọkwa maka mkpụrụ obi nwanne ya nwoke Charles Onyebuchi Ibe. O si na Edith Chuke na ezinụlọ ya na-ayọkwa maka mkpụrụ obi nwa ha nwoke Valentine Izichukwu Chuke. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọkwa maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Josephine Ofiabulu na ezinụlọ na-ayọkwa maka mkpụrụ obi Ernest Ofiabulu. Nicholas Udoji na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwunye ya Cordelia Udoji, arọ 4 o ji wee rapụ ụwa nke anụnwa.
Felix Anugwon Senior na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke Agụoru Felix Junior Anugwon, onye nke rapụ n'oge gara aga. Ejimole Vivian na-ayọ maka mkpụrụ obi mama ya, onye nke rapụ ọnụ, wee na-ekene Chineke n'ụzọ pụrụ iche ka ihe niile emelụ n'isi mama ya Livina Nwego Lawrence Ọkwara ka ọnwa nke April dị na 26 adọnyere ya n'ili ihe niile gara ọfụma, wee na-ayọkwa ka Chineke nabata mkpụrụ obi ya, ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe chịkọta ọnụ n'ukwe. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Nna na Kristi, anyị na-ekele Chineke onye ọ bụ site na ọganafọ ọma ya ka anyị ji enwe ike ịgbakọ oge niile. Agbapụtagoro anyị ndị na-anya ebere anyị n'ụzọ pụrụ iche ka anyị tezie na mba anyị ndị ọzọ n'emume Eucharistia nke ụbọchị tata. Ka anyị kwadozie onwe anyị nke ọma maka ya nwa emume nke Eucharistia site n'icheta na anyị ncha bụ ndị mmehie, ndị na-ayọ ebere na ngọzi nke Chineke oge niile. Meere anyị ebere biko Onyenwe anyị, n'ihi na anyị emehiela gị. Gosi anyị ebere gị Onyenwe anyị, nyekwa anyị nzọpụta gị. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaara anyị njọ anyị ga, duru anyị na ndụ ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu n'ụwa, udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Anyị etoo gị, anyị kwupụta ọrụ ọma gị, anyị esebụolu gị, anyị edo gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Sebụlụ ụwa Chukwu, eze nke eluigwe, Chukwu nna jike niile, enwe anyị Jesu Kristi, sotu nwa Chineke mụrụ, dị nwe na anyị bụ Chukwu, atụrụ nke Chineke, nwe nke Nna, na-egbochapụ njọ nke ụwa.
Jesu Kristi kachasị dị elu ele mmụọ nsọ ebube nke Chukwu nna amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke anyị, imele ka anyị bụ ndị nke gị dịkwa ọhụrụ ọzọ, mee ka anyị were obi ikolobịa na-eto gị mgbe niile, inyere anyị obi aṅụrị site na inyeghachi anyị otito nke ejiri gụnye anyị n'ụmụ gị. Biko mee ka anyị were nchekwube siri ike na-atụ anya nnukwu olili nke ụbọchị mbilite n'ọnwụ site na di nwere anyị Jesu Kristi nwa gị, gị na ịdị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ, ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ndị ọrụ ndị ozi. Ha wee kpọta ndị ozi ahụ guzo ha n'etiti ọgbọ ikpe nke bụ ekwucha ọgwụ na ikpe omenala ndị Juu. Onye isi nchụaja wee jụọ ha sị, ọ bụkwa anyị nyere unu iwu nyesi ike ka unu ghara ịkụzi ndị mmadụ ihe n'aha nka, ma lee, unu agbasala ozizi unu n'obodo Jerusalem niile. Unu na-egosi ọha na anyị gburu nwoke a, na-ezubekwa iweta ọbara ya n'isi anyị. Ma Pita na ndị ozi ndị ọzọ zaghachiri ha sị, anyị aghaghị irubere Chineke isi karịa mmadụ. Chineke nke nna nna anyị ha mere ka Jesu si n'ọnwụ bilie, gbuo onye unu gburu site n'ịkwụba ya n'elu osisi. Chineke were aka nri ya nke ike bulie ya elu, ịbụ onye ndu na onye nzọpụta, ka o wee nye ndị Izrel niile ohere iji chegharịa, ka Chineke wee gbaghara ha mmehie ha niile. Anyị onwe anyị bụkwa ndị akaebe nke ihe ndị a niile. Anyị na mmụọ nsọ onye Chineke nyere na ndị niile na-erubere ya isi. Ha wee kpọbata ndị ozi ahụ n'ụlọ, pịa ha ụtalị, nyesi ha iwu ike ka ha ghara ịgwa ndị mmadụ okwu Chukwu ọzọ n'aha Jesu, wee hapụ ha ka ha laa. Ndị ozi ahụ wee si n'ụlọ ikpe ahụ laa, na-aṅụrị na Chineke gụnyere ha na ndị kwesịrị ịnara mkparị n'ihi aha Jesu. Okwu nke osekpụrụ ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ, Onye nwe anyị, aga m eto gị n'ihi na ịzọpụtala m. Zaanụ ya. Onye nwe anyị, aga m eto gị n'ihi na ịzọpụtala m. Onye nwe anyị, aga m eto gị n'ihi na ịzọpụtala m nke ọma. Ikweghị ka ndị iro chigbuo m n'ọchị. Onye nwe anyị, isile n'aka mmụọ
gụpụta m ya kwa chekwaba m ka m ghara ịdali n'ala ili. Aga m eto gị n'ihi na ị zọpụtara onye nwe anyị. Aga m eto gị n'ihi na ị zọpụtara. Unu bụ ndị kwere na Chineke, too na onye nwe anyị nye na aha nsọ ya ekele, n'ihi na iwe ya na-abịa sọ nwatakịrị oge, ma obiọma ya na-eru ndudu ga ndụ. Ịkwa afa na-abata n'abalị, ma ọṅụ na-abịa na ji ọkpụkpọ. Aga m eto gị n'ihi na ị zọpụtara onye nwe anyị. Aga m eto gị n'ihi na ị zọpụtara. Onye nwe anyị nụrụ olu m, mere m ebere. Onye nwe m, bụrụ enyemaka m. Ịgbanweola ịgba mkpe ka ọ ghọrọ m ịgba egwu. Onye nwe m, Chineke m, aga m ekelite gị ruo mgbe ebighị ebi. Aga m eto gị n'ihi na ị zọpụtara onye nwe anyị. Aga m eto gị n'ihi na ị zọpụtara onye nwe anyị. Aga m eto gị n'ihi na ị zọpụtara. Ihe ọgụgụ nke abụọ, ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Mkpughe. N'ime ọhụ m, mụ onwe m bụ Jọn, nụrụ olu nke ọtụtụ ndị mmụọ ozi ruru nnukwu nnu na ndekwuru nde, ndị mmadụ na-apụghị ịgụta ọnụ. Ha niile gbara oche eze ahụ na ihe anụ ahụ dị ndụ na ndị okenye ahụ gburugburu. Ha ji olu ike na-abụ abụ na-asị, nwa atụrụ ahụ nke e gburu egbu kwesịrị ịnata ike niile na akụ niile na amamihe niile na ume niile na nsọpụrụ niile na otuto niile na ngọzi niile. Mgbe ahụ anụrụ m ka ihe niile ekere eke, nke dị n'eluigwe na nke dị n'elu ụwa, nke dị na mmiri na nke dị n'okpuru ụwa, na nke dị na mbara igwe niile, ka ha na-abụ abụ na-asị, onye ahụ nke na-anọkwasị n'oche eze ahụ na nwa atụrụ ahụ, ka ngọzi niile na nsọpụrụ niile na otuto niile na ike niile dịrị ruo mgbe niile ebighị ebi. Ihe anọ ahụ dị ndụ wee zaa sị, amen. Ndị okenye ahụ wee daa n'ala kpọrọ Chineke isi ala. Okwu nke osekwuru ụwa. Hallelujah.
onye nwe anyị nọnyere unu. Ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Jọn dere. Jesu gosiri ndị ụmụazụ ya onwe ya ọzọ n'oké osimiri nke Tiberia. Etu a ka o si mee. Simon Peter na Thomas onye a na-agba ejima na Nathaniel onye Kena nke Galili na ụmụ Zebedi na mmadụ abụọ ọzọ nọ n'ime ndị ụmụazụ ya nọkọrọ ọnụ n'otu ebe. Simon Peter wee sị ha ka m jee igbu azụ. Ha wee sị ya, anyị ga-eso gị jee. Ha niile wee pụọ banye n'ụgbọ mmiri, ma ọ dịghị azụ ọbụla ha gbutere n'abalị ahụ niile. Ma mgbe chi na-abọ, Jesu wee guzo n'akụkụ mmiri, ma ndị ụmụazụ ya amataghị na ọ bụ Jesu. Jesu wee jụọ ha sị, ụmụ okorobịa m, unu gbutere ihe ọbụla? Ha wee zaa ya sị, ee. Jesu wee sị ha, wụnyenụ ụgbụ unu n'akụkụ aka nri nke ụgbọ, unu ga-egbutekwa azụ. Ha wee wụnye ụgbụ ha, ma ha enweghị ike ịdọpụta ya n'ihi na ọtụtụ azụ dị n'ime ya. Ya mere nwaazụ ahụ onye Jesu hụrụ n'anya wee sị Pita, ọ bụ onye nwe anyị. Mgbe Simon Pita nụrụ na ọ bụ onye nwe anyị, o yinye uwe ya n'ihi na ọ bụ ọtọ, wụba n'ime osimiri. Ma ụmụazụ Jesu ndị ọzọ banyere n'ụgbọ na-adọgbu ụgbụ ha nke azụ juru. Ma ebe ha nọ adịghị anya n'elu ala, ọ dị ihe dị ka 100 nzọụkwụ na 5. Mgbe ha pụtara n'elu ala, ha hụrụ ọkụ akwanyere nke ahụkwasịrị azụ n'elu ya. Ogbe achịcha dịkwa ebe ahụ. Jesu wee sị ha, wetanụ ụfọdụ n'ime azụ unu gbutere ugbu a. Simon Peter wee banye n'ụgbọ, dọpụta ụgbụ n'ala. Ha dị 100 azụ 253 n'ime ụgbụ ahụ. Ọ bụ ezie na azụ dị ọtụtụ, ma ụgbụ ha adọkaghị. Jesu wee sị ha, bịanụ rie nri ụtụtụ. Ma ọ dịghị onye ọbụla n'ime ndị ụmụazụ ya ụjọ kwere jụọ ya, onye ka ị bụ? N'ihi na ha matara na ọ bụ onye nwe anyị. Jesu wee bịa were achịcha ahụ nye ha. Etu ahụ ka o si nyekwa ha azụ ahụ. Nke a mere ya ugboro 3. Jesu gosiri ụmụazụ ya onwe ya kamgbe e mere ka o si n'ọnwụ bilie. Oziọma nke o sepụrụ ụwa. Abụ m achịcha dị ndụ, abụ m achịcha dị ndụ, si n'eluigwe
onye liri arụ ọbara ga-adị ndụ ọbụ abụ machi chadị ndụ abụ chichadị ndụ si n'eluigwe. Jesu gosiri onwe ya n'ebe ndị ụmụazụ ya na ọtụtụ ugboro ka o si n'ọnwụ kulite. Ka anyị gụ tata kọpụtara anyị etu Jesu si wee na-azụkwa ụmụazụ ya nri, inye ha azụ na ogbe achịcha. Jesu na-agba akaebe na ya onwe ya ekuligo n'ọnwụ. Ndị ụmụazụ ya na-agbakwazi akaebe. Ka anyị fụ n'ihe ọgụ nke mbụ tata, ndị ụmụazụ wee na-agwa ndị mmadụ na ọ ka mma ige Chineke ntị karịa ma ige mmadụ ntị, na ha ga-aga n'iru na-ekwupụta na n'ezie Kristi ekuligo. N'ihe ọgụ nke abụọ kwa, Jọn onye ozi nọkwa na-agba akaebe na nwa atụrụ ahụ ejiri chụọ àjà kwesịrị ịnata mbuli elu niile, otito niile, ike niile ga-adịrị ya. Ya nwa bụ ịgba akaebe dị n'akụkụ abụọ. Ndị ụmụazụ na-agba akaebe na okuligo. Jesu n'onwe ya na-agbakwazi akaebe. Ọ bụrụ sọsọ na Jesu na-agba akaebe, Jesu onwe ya ka na-egosi ịfụnanya Chineke na onwe ya nwere n'ebe anyị bụ mmadụ nọ. Chineke na-abachapụrụ anyị anya, na-eche maka ọdịmma anyị. Ya ka o ji bụrụ ọbụnadị mgbe o si n'ọnwụ kulite, ọ ka na-azụ ha nri, na-azụkwazi anyị onwe anyị nri. Abụ m achịcha dị ndụ nke si n'eluigwe wee gbadata. Ozi ọmata gwara anyị na ndị ụmụazụ pụrụ ọrụ n'abalị niile, o nwere ihe ha fụrụ, ha ebutere azụ ọbụla. Mana mgbe Jesu batara n'etiti ha, ewefu nnukwu ihe dị iche. Ha wee bute ọtụtụ azụ. Ha na-ekwe n'ukwesị, when Jesus say yes, nobody can say no. Jesu bata, ihe dị iche dị. In Matthew 11:28, Jesu sị, bịakwutenụ m unu ndị niile na-adọgbu onwe unu n'ọrụ, unu ga-enweta ezumike. Chineke na-achọ ọdịmma anyị oge niile, na-agbaziri anyị, na-edu anyị, na-azụ anyị nri. Nsogbu dị n'ụwa bụ ụmụ mmadụ ka o si n'aka. Nsogbu niile a na-enwe bụ mmadụ. Chineke na-eme nke ya, mana ajụbụzie anyị bụ mmadụ ka anyị si eme nke anyị. E nwere ọtụtụ nsogbu n'elu ụwa. Anyị a na-etinye ka nsogbu na-abawanye, ka anyị a na-enye aka ka ọ na-ebenata. Anyị ga-achọ ya ebe o buru ibu, mana anyị ga-ene anya na ndụ anyị
ka anyị si emeso mmadụ ibe anyị omume, anyị agaghị achọta ya aka. Ọ jọs anyị jee na ezinụlọ anyị, onye anyị na-ebi n'ezinụlọ, di anyị, nwunye anyị, ụmụaka anyị, ndị enyi anyị, ndị ikwu na ibe. Kedu ka anyị si egosi ha ya nwa bụ ịfụnanya nke Chineke fụrụ ụwa? Ịfụnanya nke Chineke gosiri anyị site n'inye ofu nwa ya. Chineke fụrụ ụwa n'anya nke ukwuu, nke na o nyere ofu nwa ya iji wee gbapụta anyị. Ka anyị hapụ ịchọtebe ya aka, maka na a sị na charity gịnị begins at home. O teghị aka sị achọtara ya aka nnukwu, si jee n'ụlọ anyị ebe anyị na-alụ ọrụ, kee ka mmekọrịta anyị na mmadụ ibe anyị si wee dị. Ọ gwara ihe Chineke na-atụ anyị anya n'aka, ka anyị were soro Chineke wee na-emere ụwa ka ọ dị ọfụ, wee na-edozi ụwa. Anyị na-anya na nsogbu dị n'ụwa, ọ mmadụ. Ọ bụ na agodu ọgụ na-ada kịta, agha na-adanụ, a na-egbuchasị ndị mmadụ, ọ mmadụ. Ọ bụ na mmadụ si na agaghị emezi ya, ihe na-akwụsị. Ya ka o ji dị mkpa dusie ike ibido n'ụmụaka wee zụba ya nwa bụ mmadụ, wee nye mmadụ Chineke. Ekesikwu ya, inye mmadụ Chineke bụ ịkụziri nwatakịrị ahụ ụzọ nke Chukwu, ụzọ nke okwukwe, nchekwube na ịfụnanya, ka nwatakịrị too wee bụrụ onye na-atụ egwu nke Chineke. Maka na amabeghị ihe nwa ahụ ga-abụ ma o too. O nwere ike o too, you never know, ọ bụrụ onye ga-achị obodo. O nwere ike o too ọ na-achị obodo, o nwee nnukwu ike inye kọmand, inye ọda ka eme nka, ka eme nka. Mana ọ bụrụ na onye enweghị ịtụ egwu Chineke, ọ naghị asọpụrụ mmadụ, ya nwere ike ime ihe ọbụla. Anyị na-anya na streets anyị, ọgba aghara niile na-emenụ na nsogbu niile a na-enwe, echero m na ndị na-agba ụdị agwa ahụ bụ ndị na-atụ egwu Chineke. Maka na onye na-atụ egwu Chineke most likely ga na-asọpụrụ mmadụ ibe ya. Ịtụ egwu Chineke bụ ịsọpụrụ mmadụ ịfụnanya. Ya ka anyị ji kwuo oge ụfọdụ na ofu n'ihe gbara ọkpụrụ bụ ị ga-enye nwa na-eto eto bụ inye ya Chineke, iche ya iru n'okwukwe. Ịgbọrọ ya bịa ụka, ị mara ebe ọ nọ. Ọ bụghị ịgbọrọ ya bịa ụka, ị nọdụ n'ime ụlọ ụka, nwatakịrị anọdụ n'ilo, ị na-amali elu na ị gbatara nwa gị bịa ụka, ma ọ bụ ya grandchild, ma ọ bụ nwa ị na-elekọta anya. Mana ị gbọta ya n'ụlọ nsọ nke Chineke, ị maghị ebe ọ na-adị, chọghị ịma. Agbasakwa ụka, eje socialize ya n'akwa, nwatakịrị amụtaghị ihe ọhara because ọ batara ụda abata ncha ncha. Ofu ihe kasị mba anyị ga-enye ụmụ anyị ndị anyị na-elekọta anya bụ ichefu ilu ebe Chineke nọ. N'ebere dị iche iche a na-eje prayer class, nnata olili izizi, ị ga-afụ nwatakịrị olugo oge nata olili, ịfụ ya ịchọ ka inye ya olili, mana ọ naghị anata olili. Nne na nna bụ ya n'azụ
ọ bịa nata olili nke mana nwa ga-elugo gị ịnata olili. Gịnị mere? Ọlụ, right? Maka ibute katikizim mgbe a na-aga katikizim, alụọ ịbụ alụọ ịtọ ka o zuo, mana enwere ike ozuchabeghị, right? Oge confirmation kịta anyị na-achọ ime confirmation na May 14, Archbishop ga-abịa nke a na-amara anyị ọkwa ya kamgbe. Enwere ike nwa gị lụrụ ogo mana o soghị ndị otu ya eme, nwa obere oge oto hazie nke ahụ ịmago otonizie isizie ejiwe klaasị mgbe ọ nwere ike olugo 18 o tozie na-agwazie ya o nwere ike ọsị na ị na-enye ya nsogbu gị na ya nwere ike ji ezewe. Mana ọ bụrụ na ị mere oge ị kwesịrị ime, catch them young. Ya ejekwa ihe niile abụ na ihe ga-enye aka imezi ụwa bụ ịzụ mmadụ, ịzụ omume mmadụ, ịzụ omume mmadụ. Mụ na azụ omume mmadụ, mmadụ mara Chineke, nwee ịfụnanya ebe Chineke nọ, ọ ga-ama ka ọ ga-esi na-emeso mmadụ ibe ya omume. Ọ ya ọ bụ na iru ụwa ga-eme gịnị? Ga-adị ọfụ. Ya ọ bụ na iru ụwa ga-adị ọfụ. Ya ọ bụ na ụkwa a na-apịa na mkpụrụ ga-adị ya. Ọzọ oge ụfọdụ ebe anyị si wee ebe inwe ije unu ụka eju ndị mmadụ eju n'ụlọ ụka, mana ihe ọjọọ a na-abawanye. Ị na-akịta abụ nsogbu, ị na ọtụtụ ihe dị iche iche dị, mana ije n'ụlọ ụka ndị mmadụ ejupụta. But ịbịa na society anaghị afụ, anaghị egosipụta ya, afụrọ ọdụka na-anachi ha azụ. Ọ bụghị ọdụka n'anya ụbọchị nwere ka ọ dị. Oge anyị nọ n'ime ya bụ oge siri ike, anọ na pandemic, na ọdụkwa na-agha nke a na-anụ ya, ọtụtụ ihe na-echere ụmụ mmadụ aka mgba. Ịfụnanya nke Chineke ka anyị na ya oge niile, ka anyị na-afụkwazi oge niile n'akwụkwọ nsọ na ihe dị iche Chineke ji wee chọọ ụwa mma. Ewee na-ayọzi anyị nwa bụ ụmụ mmadụ ka anyị nye aka etu anyị nwere ike n'ịga n'iru ime ka ya nwa bụ iru ụwa na-adị ọfụ oge niile. Onye nwe anyị nọnyere ụnụ. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, na ndị anaghị ahụ anya, ya n'otu nwa anyị Jesu Kristi, otu nwa Chineke mụrụ, nna m tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, Chukwu si n'ezi Chukwu. Amụrụ ya amụ eme ihe eme, ya na nna bụ otu ihe, na jiburu Chukwu. Maka iri nzọpụta anyị si n'eluigwe gbadata, were arụ na Virgin Maria site na Mmụọ Nsọ bụrụ mmadụ. Anyị gbagbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ, ọnwụọ, elie ya, bido n'ụbọchị nke atọ ka Akwụkwọ Nsọ si kwu, ọlọgọ n'eluigwe karị na chọta ebube ya na ndị nwụrụ ọnwụ ikpe. Onye ọchịchị a na-enweghị njedebe, ebe m na Mmụọ Nsọ, enwe anyị na-enye ndụ, onye si na ndụ na nwa pụta, onye na-esi egburu n'ịtụkọdụ ya na ndụ na nwa, onye si na ndị amụma kwụ okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim ka mgbaghara njọ. Chineke hụrụ anyị n'anya,
na-egosi anyị ịhụnanya oge niile. Kwanụ ka anyị kpọsaa Chineke mba anyị dị iche iche. Inwe na anyị nụrụ arịrịọ anyị. Maka Pope na ndị ndu nke nzukọ niile ka ha were obi umeala na ịhụnanya na-achịkwa igwe atụrụ Chineke ha nyere ha n'aka. Anyị arịọ gị dị nwenụ. Maka ndị ndu obodo nke ụwa niile, ikpe nkwụmọtọ na udo bụrụ ọchịchị obi ha n'oge ugbu a n'ọdịnihu. Ihe niile ha na-eme ka ha na-ege ntị, na-achọ ụzọ ịkwụsị agha na ọgba aghara nke na-ebute ịla ndụ na iwu. Anyị arịọ gị dị nwenụ. Maka ndị niile kewapụrụ onwe ha n'ezi na ụlọ na okwukwe Kristi, ka ha lọghachi n'ịhụnanya na udo Kristi. Anyị arịọ gị dị nwenụ. Maka ndị ọrịa na ndị na-elekọta ha, ọkacha ndị nọ n'oke ọnwụ na ndụ, ndị okenye na ndị niile ahụ ha dị n'akwụkwọ ekpere anyị, okwukwe ha na Kristi bụrụ isi ọgwụgwọ na nkasi obi ha n'ime onwe ha. Anyị arịọ gị dị nwenụ. Maka ndị niile gbakọrọ n'oche nri Kristi, ka anyị na-ahụ Kristi n'ime onwe anyị na onye ọbụla anyị hụrụ oge niile. Anyị arịọ gị dị nwenụ. Maka ndị niile nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na aja Maasị tata, ndị nwụrụ n'ọdachi dị iche iche na ndị nwụrụ n'agha na mba niile, ọkacha na mba Naịjirịa na Ukraine, ka ha keta oke na mbilite n'ọnwụ Jesu. Anyị arịọ gị dị nwenụ. Ebe n'ime obi ka anyị ọzụzụ Chineke mba anyị ndị ọzọ gaa. Ezi Chineke dị ndụ, ọ bụ na site n'ọganihu ọma gị ka anyị ji nwee ike ị na-agbakọ n'ụlọ nsọ gị oge niile, ịmazụrụ mba anyị niile. Anyị na-ayọ nchekwaba gị na ndụ anyị na mgbaziri gị. Biko na-eburu anyị ụzọ, na-eburu anyị azụ oge nche site na Kristi onye nwe anyị. Ka anyị nọrọ anyị maka onyinye. Jesu mokama, ekwesị apụghị inye m ndụ. Jesu mokama, ekwesị agaghị enye m ndụ. Jesu mokama, ọkama onye anyị ji eme ọnụ kama, ekwesị apụghị inye anyị ndụ. Jesu mokama, ekwesị apụghị inye m ndụ. Jesu ọkwasị na aja apụghị inye m ndụ. Jesu ọnwachi abụba apụghị inye m ndụ. Jesu akụkọ nke ụwa agaghị enye m ndụ. Jesu mkpata ego dị n'ụwa apụghị inye m ndụ. Jesu mgbaba asịrị dị n'ụwa agaghị enye m ndụ. Jesu ọkamma onye anyị ji eme ọnụ kama, ọkamma gbakwuru ezuru ike kama, ọkamma onye ke na-azụ ọkụ kama. Jesu kama, ekwesị apụghị inye m ndụ. Jesu kama, kama
ekwentị apụghị inye m ndozi. Chineke na-eme mma ịdịla o, ekele dịrị gị onye ọma. Aka na-egbo mkpa ochi m ime mgbele, asị m ekele dịrị aha nsọ gị onye ọma. Chike nwụrụ n'elu obe, chi m imeela, anyị si ekele dịrị aha nsọ gị Chukwu ọma. Imela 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 imela. Ndị nyere ndụ na-ekele gị, anyị na-asị na ịdị ngọzi ya. Ekele dịrị aha nsọ gị Chukwu ọma. Onye gwọrọ ọrịa na-ekele gị, anyị na-asị na ịdị ebube mmụọ. Otito dịrị aha nsọ gị onye ọma. Imela imela imela. Onye nyere nwanne efere gị aka, ekele ekele ọma. Ekele dịrị aha nsọ gị Chukwu ọma. Omemma omemma. Abụ m ihe mbụ chi m imeela o, ekele dịrị aha nsọ gị onye ọma. Ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị nwe, ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị, ọ bụghị mmadụ ka otito m ga-adịrị, otito m niile ga-adịrị ya Chineke nna ewe. Ọ bụghị mmadụ lee, ịma na ọ bụghị mmadụ lee. Ọ bụghị nwoke ka otito m ga-adịrị nwe, ọ bụghị nwaanyị ka otito m ga-adịrị ya, ọ bụghị nne m, ọ bụghị nna m. Ọ dịghị mma Chineke mkpa ewo. Ọ bụghị nwoke ka otito m ga-adịrị, ọ bụghị nwaanyị ka otito m ga-adịrị, ọ bụghị mmadụ ọ bụghị ikwu m, otito niile ga-adịrị nụọ Chineke mma ewo. Ọ bụghị mmadụ, ọ bụghị mmadụ.
meworo m ya o ihe mmadụ apụghị mere m ogologo ndụ nke enyi m apụghị inyenụ m ịma na ọnwụ n'ebe nke ikwu m apụghị ịnwụrụ m ịma na ụtarị ahụ nke ikwu m apụghị ịnara m ịma na mmụba ahụ nke enyi m apụghị ịnara m o meworo m ya nwanne m amara ya amara ya o meworo m ya o meworo m ya ihe mmadụ apụghị mere m ogologo ndụ nke enyi m apụghị ịnara m ịma na ọnwụ n'obe nke ikwu m apụghị nwụrụ m o meworo m ya nwanne m amara ya amara ya amara Chukwu bara ụba n'ebe m nọ amara Chukwu bara ụba n'elu ụwa ọ dị mma dị njọ ekpere ewe m aga m agbaba n'ime Jizọs ka aka ọma gaba na ụmụnna m ka aja anyị na-achụbụrụ ihe ga-amasị Chukwu na jike niile nara nọ amen. Onye nwe anyị biko nara onyinye nke a nzukọ gị ji nnukwu ọṅụ ebutere gị inyere anyị ihe batara anyị ga-eji na-enwe ụdị aṅụrị nke a biko nyere anyị aka iketa oke na aṅụrị nke ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu welite n'obi enu ka anyị na-ndị nwere Chineke anyị ekene. O kwesịrị eze bụkwa eziri ezi na-azọ ndụ na anyị ga-eto gị oge niile ose bụ ụwa ma ọ kacha mba n'oge ugbu a mgbe Kristo onye bụ Paska anyị na-abụzi ihe ejiri chụọ àjà ya bụ ezigbo nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị bịa si na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị Hosanna n'elu kasị elu. Na ịdị nsọ ezi ụsọ gị na-edu edu m nsọ anyị na-ayọ ka ido onye ndị a nsọ so bikwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edu ya n'ọnwụ nke o jiri aka ya wee n'alụ were achịcha nye gị ekele na otito nyawa ya nye iwe maazụ ya sị naranụ m nke a rie na unu niile ka bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. etu akwa ka o si mee mgbe ha richara ndị anya asị o buru iko mmanya nyekwa ya ekele na otito binye ya ụmụazụ ya sị naranụ m nke a ṅụọ na ya unu niile nke a bụ iko nke ọbara m ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi ụlọ na n'ihi mmadụ niile ga-egbe alụ njọ na-emenụ nke a na-echeta nke m na-abụ machi na ncheta nke ọnwụ na mbite n'ọnwụ nke nwa gị anyị ebighị ga-acha nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị anyị ji ume na-ayọ ka anyị bụ ndị na-ata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ na cheta nzukọ gị gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya ozi popu anyị bụ Francis na bishọp anyị bụ Hosea na ndị ofe ọta gị niile lekwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ ọbata ha na ndị ọzọ ndị nwụrụ anwụ n'ihe nke ebube gị biko mere anyị niile ebere ka anyị wee soro Virgin Maria dị ngọzi nye nke Chukwu Josef dị nsọ bụ di ya ndị apọstọl iji ndị dị nsọ na ndị nsọ gị niile n'ime uche gị n'ụwa wekọta ndụ ebe ebe
ka anyị sokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụwa niile. Ụmụnna ka anyị were ebere na nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna. Uche gị n'ụwa sebe ya n'eluigwe anyị tata ọsị ọla anyị mgbe enye anyị ga anyị sikwara ndị mehiere anyị. Zọpụta anyị a narịọ gị ose bụ na ji ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site nye aka ebere gị, azọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, gwa ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ, elekwana anya na njọ anyị, ka ma lekwasị anya na okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkwa n'otu mgbe niile ka uche gị siri chọọ, ibe dị ndụ na-achị ebe. Udo nke ose bụ nwadịrị unu mgbe niile. Fele nwanne gị aka maka ekele nke udo. Onye fụrụ anya nke Kristi. Lee nwa atụrụ nke Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke. Ka ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebeebe.
Ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, were obiọma gị lekwasị anyị bụ ndị nke gị anya. Ọ masịrị gị ime ka anyị dị ọhụrụ ọzọ site na ihe omimi nke a dị ebighị ebi. Biko mee ka anyị lute na-anwụ anwụ n'otito nke mbilite n'ọnwụ site na Kristi Onyenwe anyị. Ka anyị nọdụ anyị maka ịma ọkwa. Anyị nwere obere ọkwa one ma one unu n'anya ebe a mara ebe a na-eyi nke ọ bụ n'ụkwụ ka ọ n'isi ka ọ n'aka ka ọ na ntị. Onye ọ bụ nke ya ọ dị ebe a. Anyị na-elotekwa dịka anyị si wee nụ mmalụ anyị na-ama ọkụ eri oge. Tata bụ May 1, May 14, Satọde nke anọ na-abịanụ gasịa nke ọzọ ka anyị enwe confirmation ebe a. Confirmation candidates and their sponsors and parents na-akwadosi ike. Ndị kwaya anyị jikwa n'aka na unu na-akwado. Ndị parish anyị, ndị night, ndị ọbụla, otu ọbụla anyị ji n'aka na anyị na-akwadosi ike. Anyị na-ama ọkwa ya eri oge olugo elu izu ụka May 14, Saturday, 5 p.m. Archbishop anyị ga-anọ ebe a ka anyị ghara inwe any excuse esi na anyị amarọ ma na ọ bịara na mberede. Anyị mara ọkwa ya for 3 complete months or even more. Ikusa n'otu aka anwakwa Ikusa June 24 ka ọ ga-ebido convention ebe ọ bụbu na San Antonio. Nya oge enwere nzukọ ọtụtụ ndị nke Atlanta ka ndị surprised ha sị na their youths bụ 50 of them bụ ndị na-eje from Atlanta. Ha ya agbakwa ụgbọelu were je eji n'aka na ndị nke anyị na anyị na-akwadokwa ịtụ anwa ndị okenye ịtụ anwa. So ka anyị kwado unu, book the hotels and be ready. Anyị na-anya n'ụlọ ụka anyị afọ ka ụlọ ụka anyị dị o jubeghị eju ka o si eju. Ka anyị pụtara na COVID anago. Ịka nọ n'ụlọ na-asị na COVID dị ọ ya abịakwute gị n'ụlọ. Ọka mma na ịpụtabara n'ilo ka ọ mara na ike agwụghị ya ka o zuo ike. So ka anyị ghara ịnọ n'ụlọ na-eche ka ọ bịaba. Anyị fụtaba ọ bụrụ ofu ụkọchukwu ọsị rie nri gbuo ya. Anyị fụtaba anyị anọgbuo COVID ezuo ike. Ndị tansi group ka nwekwara akwa tansi ndị chọrọ ya hafụ ịma ike bodo. Youth and young adult choir agbasa, you have your choir practice. This, by the same token, all the altar servers for the confirmation, you also have your practice after Mass. Altar servers. Unu gara ime isi ya. Ka anyị lote ụbọchị ụka na-abịa n'ọbọgenụ. Nke a ndị nna ọ dị ka olu na amụ unu jijiji. Ụbọchị ụka na-abịa n'ọbọgenụ Mother's Day. Ndị nna papa. Ndị nna papa. Ndị nna papa. Unu kwụsị ike anyị ji n'aka na unu na-akwadosi ike. Ụbọchị ụka bụ ụka nne ofu ugboro n'arọ ka anyị ghara ka ọ daa anyị ka mberede. Ka anyị lote na COVID na nke ara anụnwa anyị eji ụka nne were chụzie ya ọ gbagide ọsọ ọ gbadebe ebe ọma echighazi azụ. Ka anyị kwado ya. Anyị were oghere anụnwa were na-ekene the youngest couple in our midst. Nke ka nke anyị na-ekene nne na nna ha
Mbagwu family anyị na-ekene ha na-ekenekwa Okafọ ndị nke nọ na Naịjirịa wee na-akpọnitezi ụmụaka ndị otu anyị gbara akwụkwọ Tochukwu the youngest couple Tochukwu na Chinatụ Okafọ ka ebe unu nọkwuru n'ọtọ ka anyị kụpụrụ unu ha aka. Ndị niile jere ụka nyaa maka mgbamakwụkwọ anwa, ndị niile jere ebe mere mmemme ya afụ na mmadụ abụọ anụnwa bụ ndị anyị asị na onye hụ ihe ọ na-achọ ahụ ya ọkwa ya ka anyị kụpụrụ ụnụ ha aka. Ekpere anyị bụ ka unu si bido ihe anụnwa Chineke ya edo unu anụọ di na nwunye wee rue na njedebe. Anyị wee na-ekene mmadụ niile ndị na-agba mbọ na-ahụrụ na ụka anyị na-aga n'iru wee na-ayọkwa ka anyị zisaba ozi ndị nọ n'ụlọ ka na-eche ụbọchị ya ayọfa ayọ ka ha chighaa azụ. Ihe anụnwa bụ nke anyị mere ikusa nya ọtụtụ ndị otu Igbo Catholic chapters nọ n'ebe dị iche iche ha na-eṅomi anyị nwa bụ Los Angeles. O nwere ndị nke ka na-aka ụka Satọde ka ha ji mere Sọnde. Ọkwa anyị na-amụ ọkwa na anyị eme Mother's Day ụbọchị Mother's Day ọkwa eziokwu. Ndị Hayward nyere anyị invitation tata ka ha na-eme nke ha. Ọ dịara ha mma ha wee na-eme ya tata maka na ọ bụ ụbọchị ha ji nweta ohere ịka ụka ka ha wee mee Mother's Day. Otu ndị ọzọ na-emekwa nke ha emechaa Mother's Day ụbọchị ụka ọzọ dị n'elu ha wee meme nke ha. Ọ bụrụ na anyị n'anya anyị nọ n'elu anyị amara ihe anyị nwelụ ka anyị jidesie na ihe anyị ji ike ka anyị kwado na ihe ọkụ anụnwa gụnyere anyị na ọma anyụnarị anyị n'aka. Ọ bụ nnukwu ugwu nnukwu ihe ka Archdiocese nyere were nye anyị ụlọ ụka na-atụnyeghị peni, nye anyị ụkọchukwu na-atụnyeghị peni ka anyị na-elote ebe anyị nọ na ya. Ọ dị anyị ka ọ dị easy like that. Ndị anyị na ha nọ na California here o nwere ndị na-eme ihe anyị na-eme. San Bernardino 3 p.m. ka ha ji aka ụka nke ha. Ọ bụrụkwa ọ bụ ofu ugboro n'ọnwa. Ije San Jose ofu ihe anwa, ije Hayward ofu ihe anwa, ije Sacramento ụbọchị ha yọtalụ chaplain abịa ka alụ ha ụka. Etu a ka ọ dị ebe dị iche iche ma nke anyị nwa ewere ụkọchukwu nye anyị, were ụlọ ụka nye anyị, were parish nye anyị ma anyị ada agụnye na ihe. Ana m arịọ anyị niile ka ihe anụnwa anyị bidoro eri oge ka anyị fụ na ọ na-abawanye. Ọ bụrụ na ndị Katọlik nọ na Los Angeles pụtara ebe a na-aka ụka ise ụka isii enwe ebe ya aba mmadụ, ọ bụrụ eziokwu ọ gịnị ji anyị? Anyị were ohere a wee na-ekenekwa ụkọchukwu anyị na-agba mbọ. Kụpụrụnụ Jude Umeobi aka. Daalụnụ. Anyị na-ekenekwa anyị niile dịka na-agba mbọ. Kụpụrụnụ Jude Umeobi aka. Daalụnụ. nke anyị nwelụ ka anyị na-echeta ya oge niile. Anyị na-ekele ndị niile na-enye nkwado na n'ebe dị iche iche na Together in Mission na capital campaign anyị dele ya na ọ dị na bulletin anyị ije ị ga-afụ ego one anyị kwere na nkwa 700,000 parish goal anyị 305 one anyị kwugara akwụ 184 ka a kwugara akwụ. Anyị na-ekene anyị niile wee na-aga ka anyị ji nwayọọ nwayọọ wee na-emeju ya nwa bụ nkwa anyị kwere. Ego ndị a niile
enwebeghị ihe ọ na-eji emetụbeghị ya aka na Udo Archdiocese ọ nọ na akaụntụ anyị na Archdiocese so a na-akwụtazi ya ụbọchị na-abịa anyị ma na ofu n'ime ihe anyị ga-eji eme bụ unu ụka anyị ipenti in and out ma ha ọ dị ya ihe dị iche iche ọ bụrụkwuo a form of endowment ọ bụ ihe bụ endowment ọkwa ya university na-enwe endowment ọrịa ego a na-edowe maka emergency maka echi ọ bụrụ abata elisia ọ ya dị mma ka parish nwee big savings maka ọ bụghị echi mmiri zoo ọ bụrụ na anyị ga-erufu ha si unu ụka anyị tinye rufu ọfụ anyị agbarịba ọ bụrụ na o nwere ihe anyị nwere nwe anyị sevụrụ ha ncha bụ mba anyị na-agba maka echi na maka agamnihu nke parish anyị abụ na-ekele mmadụ niile na ya ngọzi nke Chineke oge niile site na Kristo onye nwe anyị nọnyere ụnụ ka Chukwu jike niile gọzie ụnụ Nna na Nwa na Mmụọ Nsọ ka anyị naba n'udo na misa agwụsịgo. Maria da Queen, Maria da Queen, Maria da Queen, Maria da Maria da Queen, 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 Maria da Maria da Queen, Maria. Ameze nwanyị Maria, ọnụ na-ekwuru anyị Maria, nne na-ekpere anyị Maria. Oh, Mameze nwanyị Maria da Queen, Maria da Queen. The Queen of Heaven, Maria da Queen, Maria da Queen, Maria da Queen. The Queen of Heaven, Maria da Queen, Maria da Queen, Maria. Queen Maria da Queen, Maria da Queen, Maria da Queen, Maria. Maria da Queen, Maria da Queen, Maria da Queen.